gift here. Good afternoon. I'm here better questions. If you come here to laugh, maybe to here. I'm not joking with you, any of you here. If you get focus on, I think you could focus. I think you focus on this girl, focus on him. Don't come here, get better questions. Sorry. Okay. Ele he jokwa garega here. Actually, does a camera on one side. Sorry. Okay, I'm sorry. Sorry. Okay, man, now I'm never going to social media. I'm going to room. Yes. The way phone I get you to get Larabas. Okay. Also, what will I call? I have Kofa Ibribu. Ibribu Kofa, Chineka Bagoko. Ibribu Kofa, Ahuma Bingo. Telerosana. Sorry. You put that to Owarayama. Remove that cap or Chineka Bagoko. Sorry. Telerosana. Lako de Aso. Telerosana. Ganine water. Turn Aso. Whatever verse bia. Swole. Telerosana. Lewanya front. Hey, come on, turn the way coming out. Lewanya front. Gato front. Adam and Eve meleme. Ibribu again when here. Aro. Mba. Aro yaro. Epa ihe agara gị nwa ya gwarala gị okwu di. Mba. Mba. Enwebụ onye gwarala gị na ọ chọrọ ịlụ gị. Kemgbe ị pụtara ụwa. One person. But this serious. This serious. Aka. Gịnị ka iri ga-eji ihe otu a? Owe Henry go natural. All in a family line. Ma afọ nka. All natural, everything natural. Ma afọ. Oke ma sa afọ ga-aga lekọva ebe ishi anyụ amamịrị. Mba ọ ga-akọva. Ọ ga-akọva. Ibribu elekwala otu ishi nwe ara atọ. Ofu ara ka m nwere o. Eleke wo ofu ara. Ara abụọ ka m nwere, ọ dị atọ. Abụọ ka m nwere. Nke ebe a 1 2 na nke nọ ebe elu ebe. Mba wehe ni ya ọhịa ya efe. La anya ebe apata aka nkịtị me nwaanyị nwere dị a. Eyi m bro ihe meri eyi m bra. Ebe ampiti ara nọ dị a. Mba ya wa ara o. Ya aka m wa ara. Ọwa ara. Aga inwe ihe ndị a. Ibribu dị afọ ole? Adị m 24. Ibribu. Bịa were fonu gị. Ibribu bịa were nu fonu gị. Were fonu gị. Oshi na fonu mo. Ibribu. Aha gị. Aha m bụ Esther. Nọrọ ebe ahụ ị nọ. Ị ga-arịwala na aka akwa mkpụrụ amụ. Nọrọ ebe ahụ ị nọ, Chineke agbaghị ọkụ na. Sorry. Jide fonu gị aha. Okay. Sorry.
Ibri sa ha ga wogene. Bishop Ndo. Aha Western. Estonya. Olomachi. Ibri the way phone ga, the way phone ga focus on. The way phone ga focus on. Okay. Ibri latazo nwere ara aku share my account. Latazo Chileke agbagoko. Sorry. Ibri wonye ebe. I'm Imo State. Ebe ni Imo State Ibri. I'm Kedru. Ebe ni Kedru. I'm Imo. Ebe na Imo. Umuri. Ebe na Umuri. Umupe. Ibri ishi ushi. Ije ushi nwere ahụ ushi. Mba. Adam fresh. Ọnụ go ushi. Mba. Enwe white teeth. Ibri ke ebe ishi na watch anyị. Abia State. Ebe na Abia State. Umuahia. Ibri akwe mana ihe ọbụla m mere ebe a ga na social media niile nga n'iru. Gaa n'iru. Dewa aka ga ahụ ofu ebe. Keep that your hands straight wepụta aka ga na akpa gị bịara nga bintekwara m aka na akpa. Sorry. Iricha nri mmadụ ha nọ na-eri gị bịa nga bịa ọnga kebere ime exercise. Damn you, ọnga kebere ime exercise. Branga bịa wara m chan emegha aka up and down. Dewa aka ga ahụ straight nwa bingo. Edewiri m dewa azụ ga egoro taa. Edewiri ọbụla ga egoro rie. Ebe aka emere makota. Agwara gị sị m emege m gym house nga. Keep that your hand straight. Ọ ihe m gwara gị. Keep that your hand straight nwa bingo. Dewa aka ga ahụ straight. Onye na-abịa lụọ gị na ịga n'ụlọ ya kwuo egbe di ya na kpoo ga-eze onye bịara ije eji. Otu naanị gị ọjọọ atacha otu azụ otu ike azụ. Mba, adị m ata azụ. Ọ nna maka ị na-ata. Mba, m na-ata chicken. Ịtaga chicken. Tụtụrụla ọkụkọ niile nọ n'ala Igbo gwupụlatacha ya. Lee na ihe o mere gị n'ahụ. Taga chicken. Ya bịa na-egosi gị mana ara mana ike mana afọ. Taga chicken. Nne gị na nna gị ọ ka dị ndụ? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ị gbaala aja ike? Damn you! Bishop, damn you! Ibri anya. Ma onye ọbụla gafere ihe a na-akpọrọ m aha again mebutoghi ya. Nwa bingo. Sorry, Ndo. All mistake, sorry. Ị gbaala aja ike? Ara ya kpọrọ nipụl ọnọkwa ya? Ara gị siri ike? O siri ike. Bravo. Emege ga labụ ọkwa na ihe m na-agba gị. Emege ga la sị emege labụ ara. Nsị gịnị? Labụ ara. Okay. Look for a doctor. I'm not joking. Emege labụ ara. Okay. Nwa agbọghọbịa bụ ara siri ike. Bịa nso. Ị mụọla nwa mbụ wepụ ya? Mba. Enwele nwoke ibiri kpakpa ruru mbụ? Mba. I'm pure. Kene wo you are pure? Elecha wo you are pure? Ekwupụ gị sị ya pure. Ekwupụ gị sị ya pure. Ngadi na ewu ruru gị bịa bịa sị ma ya pure. Ekwupụ gị sị ya pure.
Ga hulgi nine ko uru cover nga nine. Nwere nga breeze bara. Nwa binga ibara nga begwa msi ya pio. Wambo bia fo mamu na hoya dum. Akwụkwọ ji adọgị. Mba. Enwere mgbe ị gbara ara mbụ. Mba. Ha? Mba. Olo. Am I na-eshi? Yes, very well. Yes. Gịnị ka ị na-arụ? M na-eme isi. Ị na-eme isi, ọ gwụla naanị aka ọrụ gị. Enwekwara m aka ọrụ buru ibu. M na-eme decoration. Iji aṅụ amụ? Na-eshikwa ahụ. Iji aṅụ amụ? Mba. Iji enye ụmụ nwoke ara? Ele ara ị na-aka enye ha, ọwa ara aka ịkpa kọwa aka nri? Ha abụọ. How many minutes ka ị na-enye ha ara ha na-aṅụ? 5 minutes is okay. Gị were ara aka abụọ na-achịga nwoke 5 minutes ya na-aṅụ gị, nwoke na-akwụ bụ ugwu gị. It is stupid. Damn you! Abingo o nidere gịnị? O nidere gịnị onye na-akwụ bụ ugwu gị. Keep that your hand straight onye eriri eri. Keep that your hand straight. Ị pụtara uwe ike ara. O nidere gịnị? Nwa bingo nwụrụ anwụ ike gị ara. Gị were ike ara ahụ otu a chige nwoke ibe m n'ọnụ. Ọ bụrụ onye asị ma dị na get iyi ara ọṅụgide ya gị for 5 minutes nọrọ nga ahụ ara condemn ọ dị man. Guess ọ gịnị? O nidere ya wụ gịnị? Onye na-awebe ego kwa ugwu isi get iyi ara for 5 minutes. Ọ bụ aka abụọ ka eji apaghị ara akọwa otu aka. Otu aka. Ewere otu aka apagha ara gụọ gị ara 5 minutes. Aṅụwala ahụ gị na ịhụra na ọ slap wala oyi wele. Then you nwa bingo. Ofu onye ṅụrụ ahịa yala awụda n'ala like this. Ofu onye ṅụrụ ahịa agbatu werele nụ. Oyi wele tight na ebe ịchọwala di. Nwa bingo. Ọkwụ ọtọ ọgbatụbikwa. Ọkwụ ọtọ. Oh my man. Akwa mụ na-efoli asị. Mmadụ ole trala gị? Na ofu onye. Kemgbe ị pụtara ụwa na otu onye. Na otu onye. Onye nwere obi m niile enye ya gbawa m obi. Chai, ọ gbawara gị obi. Chai, bịa closer. Chai. Ele otu o si gbawa gị obi? Ọ gbawara m obi, o buru ego mgbe ọsọ gbawa m obi. Hey, onye ohi ka ehiga. Ọ bụ onye ohi ka gị na ya nwere mmekọ. Ị mụrụ ya nwa? Mba. Ị wepụrụla ya nwa mbụ? Mgbe gị na ya yigakwa na ịjụghị ya ihe ọrụ ha? Ajụrụ m ya, ọ tọrọ m ashị. Ọ sị gị na ọrụ ha gịnị? Ọ sị m na o nwere shop ebe ọ na-ere tiles, na-ere paint. Ya ọwụ na everything wa ashị. Ka otu o si werezie ego gị gbaa ọsọ. Ọ sị m na ọ chọrọ ịpụ ala bekee, ọ chọrọ ịga China. Ya sị na mgbazi ya ego, o ji mee pepa, ma gbazi ya ego, and ọ na-abịa my house sometimes. So ọ na-eme ebe m na-edesa ego POS m. Ọ sị na-emekwa POS na shop m. So before m na-agala ọrụ ahụ lọtara ya were ya gba ọsọ. Ahụbeghị m ya till now. Ego ole dị ya? 560,000. Ọ ga-adịrị ya na mma nna. Amen. Ngwa gee ntị. Next time, ifu onye ọsọrọkwara gị mee n'ụwa, nwoke ị nwere ike iwepụta ego gị, decide ya na imere ihe okeshi gị n'ala obi gị.
ime itikodi nwoke ebe a nwoke ahụ gị na ya na-akpa ọ sị gị nye ya one naira ịgbachi ya ego don't try it ị na ihe na-agwa gị gbawa mbọ gị nnọ ụtọ ahụ ọ pụtara ụwa sị na ọ ga na-egwu ụmụ nwaanyị wayo na-ebu ego ha agba ọsọ otu ọ ga na-emete ya ezute ihe ga-egbu ya nnọ ọwụ nnọ gbawa mbọ gị mana bụrụ ya n'obi na ọwụ onye ohi ka e nyere ana ọbara ohi a na-ekwela gị n'ime ọ ya mere m ji eme gị interview a before gị na-ayị mmadụ know who you dey follow onye ọwụla na-achọ ifolo mata onye ọwụ that is the main purpose of this interview ihe niile m jụga gị na ọ ya wụ the main purpose ị gara yiwa mmadụ ịmaghị onye ọwụ ịmaghị ihe ya agwaghị ihe ọ na-arụ gị gazie wụọ victim of circumstances ị na-anụ ada ọṅụ aghara anọ na-aṅụ ya gị yela aṅụ ya gị na-akpọ ya bebi Nche mo love na onye m ji hapụrụ ya onwe ndị ya gbapụsoro it's a soul love onye ji afọ ya dị ara onye ebe dị ha onye Abia steeti side ebe na Abia steeti ka ọwụ onye Ụmụahịa Ibere ahụ ya gịnị ahịa azụ Obinna ele otu o si tapuo gị aga m ekwuli ya ebe a ele ke wee ga-ekwuli otu o si tapuo gị okay agwara m ya na emetụbeghị m ya before so ya na-agwa m okwu love yi ma fall in love ele emetụ m aka anyị eme the thing ọ fụkwara m ụfụ mgbe ọ fụga gị fele ehi mkpu itiri asị m baby spinning me iburu ibu chere n'ụlọ ama nne-ede ọkwa ịmasị m ji ede ihe ndị ede iburu ibu atara gị n'elu bed ka ọ wụ na bed n'elu bed o sub bed o ele bed atara gị ihe a ọ bed ndị ụlọ ọgwụ ka ọ bed ndị ihe ndị agbaghị ọkpụkpụ mba bed family bed dị soft onye nwe the family bed Chineke agbaghị ọkụ yi gị nwoke na-enweghị ọrụ ha onye nwe the family bed anọta agha bed ya agara m n'ụlọ ya o nwere ụlọ like agara m ebe obi ama m na ụlọ friend ya sị m n'ọwa ụlọ ya but friend ya mere travel ya ọ gwara m sị m n'ọwa ụlọ ya ya tinga portrait ya na ụlọ ma believe ya iburu ibu ihe omega na Abia steeti ka ọ wụ n'Owerri ka ọ na-Aba Abia steeti iburu ibu kemgbe ha tachara gị gakwala lab bara ma enwere ọrịa ọ biri gị because ọ taghanụ gị without yes agara m mgbe ahụ I break up ọ gbara ọsọ so ma aga ka nga cheki ma because ụmụta ahụ na-eme m mgbe ahụ ama m nọ malaria with thinking or too much thinking because ebere m ezigbo akwa so ma ga ụlọ ọgwụ ga mee lab emere m 3 tests my HIV my pregnancy my malaria and typhoid ya wụ na adị m free ịdị free result m pụtara perfect excellent okay how many months now okay is a year ị gala mee another lab ị gala mee lab ọzọ emere m lab mgbe ahụ na-adịghị m anọ m na hospital like this so mgbe ahụ na-adịghị m emere m lab last month iburu ibu ịma mgbe ọwụla ahụ na-adị m na leke gaa ụlọ ọgwụ ka m mara ọgwụ m ga-azụ osole iburu ibu atara tapụ ele ụdị akwa ibere mgbe a tapụghị gị ebekwara m akwa ahụ bee na akwa ibere mgbe a tapụghị gị ele otu isi bewe asị m spinning me ebere m akwa ka nwatakịrị genotype gị AA blood group gị O positive iburu ibu gee ntị eji m Chineke yọọ gị nwoke ọwụla kpọkwara gị na fonu burukwe n'obi nwoke ọwụla kpọrọ gị na fon sị gị ga visit eji m Chineke yọọ don't go
Don't go. Nwoke ọbụla dị serious bịakwa bịa hụ nne gị na nna gị. Iburu. Take note. Onye ọbụla hụrụ nọ nga. Ọwụkwa onye ọbụla nọ here wee shigbo mmadụ, including me. Including me, because ịmaghị onye nwo ama m gị. Burukwe n'obi na anaghị aka na-acha ara achọ otele. Burukwe ya n'obi. Iburu. Burukwe n'obi na ego ọbụla nwoke nyere gị does not determine na ọ hụrụ gị n'anya. Ka ghara iwere amụta gị na-abụ ige ọrịa. Gị vurukwa ọrịa ahụ gawa bewekwa akwa mgbawa obi ọzọ. Jidekwa okpu. Iburu congratulations. Kpọọ nọmba gị. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chineka bag. Okay, okay, it's all everybody up here. It's your hand the one handle ya. What Facebook account Ibru away one. Okay, Cheesy Babe. I'll tell you say gap on number because some of them working on here. Chichanedolo. Mantuni naka. He me take one or one hard to fool. Ratla. He do fool. Hand to fool. Reba mamiri. Ratla. De kenonga. Hey. Ibru Boba Facebook. Yeah. Cheesy Babe. It's all teasy on ya. Cheesy Babe. Cheesy Babe. Cheesy Babe. I get the Coteano. Yeah, I got the Coteano. I'm with you. I'm in the hospital. My brother had the Sapomia hospital. I'll be dialysis. You're who? My brother, my big brother, my senior brother. I'll be made dialysis. I can't take care of him. Congratulations. Good night, yeah. On a kidney problem. Hey. All right. It's well. Thank you.